and welcome to our YouTube channel. Thank you so dearly for always supporting us. I really do appreciate. If today the first time you are coming across this wonderful family, or you are seeing my face for the first time, I still remain AGATHA Progress, bringing it to you back to back. Remember, we react to all videos and all opinion is highly needed. So just sit back and watch this video and I will be right back. Biafra. Ndewo Chineke gọzie ikpe unu je abala tata unu ga-alọ n'udo l'ọnwa onye akpọga Buhair akpọla m ya bụ ya si nwa pụkite fenye n'elu ụlọ so adị nwaanyị ga-agba aka ehuru ma ọwụ nne gị genyo oke ọkpa makwa uche gbuola onye ji ụgwọ enwere uche gbudele gị kemgbe m jewara gị ahịhịa si gị ha nwokorobịa ịnada nwere ya ọtụtụ etighị anya dị isi edina onye bịara ijeta ya alawala ikwe ọ dịghị mma ihe na-eri gị ka m gbaghe gị ọnụ riwekwe n'idugbo ma ị gaghị ya ị ga-enwe udo ị ga-anọkwa n'ụlọ gị jen eze foto eji atọ ya ka oyi a na-agbala gị ga na-eyigharị ikpe nyigharị otu onye ji eyigharị ewoto ọbara gị ji asọ mana ọtọtọ mana anyị atọ agadi nwaanyị gwa dị gị nna Kanu adịghị o mere gị ọ nọ ga-egbuo nne ya gbuo nwe nọ n'ime nwunye ọdụkwa ụkwụla oji gadọ ladọ ogile onye chịrị ọchịchị gị mee ị ga-aladụ leji nna gị sọ ọlọdụla leji nne ị gaghị ịladụ ke gị otu m jiri ka ara gị agba ego nkịtị ijiri gwa gị ihe ị ga-aga dị ya ọkwa mmiri ọjọ ga-ayị oke m ayọduole m gịnị mụ Biafra ga-ahụ ha ahụ gị fụtakwa afụta ezutukwara ezutu mgbe ị chọrọ ị ga-eri ya a gwara gị tee eze foto a ga-ekwu ya atọ otu agba ego nkịtị jiri gwa gị ọ ga-adị ire n'ahụ Jizọs ilere nwa m nwoke oke ya ọbọ so ọ ga-efụta ịchịghị ọchịchị ga-ekwe ịdabalị ama bekee ruchie nwaanyị ya atụtakwa ahụ erie ga-ewere ọchịchị nye onye ọdọ ma gị ma onye hinye ebe ụwa gị dị unu mma ma n'ụtụtụ ma n'anya atọ Buhair alala vi ihe gị n'ọnwụ vie gị vi ihe ụmụ gị vie gị vi nwunye gị ebe ị gara jee gbuchia ke nna Kanu ka nne ya nọ nne ya nọ ya gacha ije lọdọ mberezi ga-adọ chakom nwetotori ga-adabara gị n'ahụ Jizọs ọ ga-adabara gị Buhair ụmụ Buhair ala gị na wiki oto agba ego nkịtị agadi nwaanyị gwara gị okwu ikwu igegedi oto m jiri gwa gị ya lewe anya ma ọ dịghị ire ala Buhair ala gị ofe Buhair ala gị chibụ anya na-ebe akwa agaghị awụsa gala ebe tukegbu unu chiri onwe unu anyị chiri onwe anyị otu anyị ji ka ya ọ ga-adị ire n'ahụ Jizọs amen. ekpere egbudo ọgwụ anyị gwọrọdịrị akpọ anyị ga-egbu gị taa ekpere ewe ọgwụ anyị gwọrọ akpọ anyị ga-egbu ya ọzọ nwa gị nwoke o ji ikpe abalị asatọ agọzi na ya gọzie Nnamdi Kanu o ji Nnamdi Kanu ekpere ikpe ga-ekpe ihe eroplen gị flata gịnị na Biafra ọ dịla reji ị ga-alọ ma gị ma ndị chọrọ gị ga unu ga-alọ ka ọma n'ahụ Jizọs amen. ekpere ewo ọgwụ anyị gwọrọ ọgbọ Buhair nna ya ala ga-evi iri gị ọrịa
Kwani Jova duku. Mommy mother see what of Biafra. Mama waiting we go do to get Biafra. Biafra issue. Amamo Tageje Kuye Emere Amalgamation 1914. Mgbe Lord Lugard na Flora Shaw nwunye ya bịara. Eweta House Arewa Oduduwa na Biafra. Mee ha one country. So the way the thing Jagaga amasị hụ Ọdụmogwu Ejukwu. Ye decide aka ya kpọrọ ndị otu ya laa all ihe caused the war of 1967. Then after that war, Rukwenu Ugbu ihe ahụ Ojukwu hụrụ correct ya. Aka nwere marginalization in all aspects of the federal government. Aka nwere marginalization. Mekwere Nnamdi Kanu Deputy Ugbu continue from where Ojukwu stopped. So ka ya kpọrọ ndị Biafra lama. Gela mmadụ adị mma. Work ga between you. You talk about no solar. All we hear who cause this problem now. And when a lot of marginalization. The educational system has a quota system. On your score 3 admission. On your state score 300 as a quota system and make quota system. All aspects of the federation. All ya we have Kosoga Wahala now. Boys CG we will now Messia. So I Ikabula on your school ya prakeke. Onye go primary 6 na ala Hausa ya wo headmaster ge go cha ebe enwe master's degree ge na anya keke boys si we wele ha iji hwe ja form ga group ndị unknown government ndị ESN ndị kendeke na form onye ọbụla chọrọ ịdị independent ọ ya wi independence ahụ ka ha chọga Biafra independent ka ha chọga ka Hausa la Arewa Yoruba la Oduduwa ndị Igbo la akpanụ Biafra. Oh, yeah, we have fight guy here. Since the union is not working, going on la develop me a becker. Oh, yeah, we hear when I agree Biafra, here and there, Biafra. We want to go back to where we were before 1914. Okay. Oh, yeah, with the maintain. We want to go back to where we were before 1914. Okay. What's the constitution see? Ndobula Mary Naya, now has served for 30 years. Or Kariala 50 years has a hammer. Although MMA analysis that war, he may buho. But I mean, I say surrender, no victor, no vanquish. Hana Bubus a hammer. Mbanye Pelanu Mary, and I serve for 30 years. Why not allow us to go 50 years ago? Still, had Kajinde Biafra. Okay. So we are here with the cause of the Biafra war. Okay. Good morning, everyone. I don't know. This country just... I don't know. I think at this stage, we should all take charge of what we want this country to be. For almost a month now, there's been no petrol. We were told it was bad fuel that was brought in. And then we were told that they will bring good fuel. And now it's the Russian-Ukraine war. It is so shameful. And with all due respect, we have Mr. President who doubles as the petroleum minister. He has jetted out to go and look after himself. Nobody cares. And we're just quiet. We're going to petrol stations, fighting ourselves, looking for a product that is not even there. We don't even know when it's going to come. Nigerians, it's time we take our destiny in our hands. Go and get your PVC and stop listening to people that tell you that it does not matter. Your vote does not count. If it doesn't count, they wouldn't buy your votes. They wouldn't steal people's PVCs and use it. We cannot continue like this. Things are too bad. What are we going outside to do? You go outside, there's no petrol. You stay at home, there's no light. What the hell is going on? I'm sorry to swear, but I mean, enough of the prayers, enough of... Let's just do what needs to be done. Because God is not going to come down from heaven and do what we are supposed to do. This country is so rich and prosperous, but we are taking all sorts of bull crap from people who we elected to represent us. And they're just carrying on like they don't care. No heads have rolled for the bad petrol that came in. Nobody, nothing ever happens, no consequences whatsoever. But we are there managing Manage until we enter the grave. I'm done. My word,
That brings us to the end of this beautiful update. Do well to like this video, share and subscribe. The best thing for you to do is to join this family by smashing on that red subscribe button that says subscribe and turn on the bell icon for more latest updates. See you when I see you. From me to you, I say bye.